Toyota Land Cruiser Parado. You know what now? If I get the latest model 2025, the only one in the whole Southeast. I'm one of my. Can I put the amount and the now when I go? Nam don't come back to put them close away. I guess in me, as well of my. But number every year upon a tie, what I meet to Muna. She also maybe to Muna. Now from one name, people start calling me a manife. And my character, I'm not the choose of manife. I'm not a titled person. When I'm my character, I didn't know that I have that character. Some group of friends calling me as an manife, including this my friend was there. Where is he, sir? Hello guys, this is Creative Law TV. We are live and direct in a Chida, Anambra State, and not local government to be precise. Everybody know now na High Chief Tochikunzekwe Ezane Umenife and Ocha Echida. Oya kind of beer or Kosisi in the Chida Juwe. So this man I know Kokuya, Creative Law TV, before we begin to talk about you, you have done one thing or two things to your people. Because when you find when you make a question this man has done a lot to his people, a cheddar. So I know you're in a cook, but the CEO, Torture, group of companies, Nigeria Limited, is into real estate, is into construction, many things. Is a conglomerate. This house here now is not a new constructed building. This house is over 24 years. It's 1998, 1999. But if every year I may, because on steady under Corona, he always come home. He remember a cheddar. He remember an every time. Look at the house. Out of 24 years ago. On a maintain if you car, this car, latest Hilos in the Toyota 2024 model. Tell leather. I didn't get a bunker to Kumbo. Okay. Now, if I have Highlander 2023, this is Highlander 2023 model, clean. Okay, if I have about latest car, I've been a car Range Rover Sport. Okay, if I have a Sport 2020 model, Jesus Christ, you can shock Zulu, okay, Baza. You can have Toyota Land Cruiser Parado. You know what now? If I get the latest model 2025, the only one in the whole Southeast. So this car now, currently now the market, if you have 50 pieces in the whole world, this car now phenomenal on Anambra down. Now your local government is cheddar. No when they go Jesus Christ. If I would tell that about one say go, more time for about 2025. I know now. The January 2025, man, 2025 model car no get back. If you quick with the phone, or them make noise. Plan down about when 1 million naira. You go see and I talk automatic the youths. I'm not gonna then car. There, just look at it. Go see here. Never Land Cruiser Parado, Toyota 2025 model, clean, sell leather. Guy, this is just on cabinet and village. I'm not gonna latest cars. Okay then. Obi. This is his Obi. Ndị baa na baru sa Obi. Ka anyị bagodo n'obi ọgaranya. Ka anyị fụ ka ọ dị. Ka anyị baa ebe a. So n'obi ọgaranya bụ ebe ọ na-abụ efu. Wow. This is Obi ọgaranya. Obi Omenife Aniocha Echida. This is his Obi. Very beautiful calm. If you find sometimes you become jealous of our culture. Our culture is one of the best. Our people look at decoration. This is not like hall. This is not parlor. This is Obi. Everywhere he receives people. Or Ebia will come here and discuss business, discuss Agamnirunde Chida. They discuss other things that matters in this Chida on here. Beautiful. So then, Kai cannot my interview why how he made all this money. I'm not what now. Okay, so okay then you meet my canal zona. Go buy for if you na the I'm not like a kid too. I know latest key na so me too creative Lord aka na zo ko dra na mo. Amen. Onye abo me ni fa na ekwu okwu. Ogbade obi ni just se ka ozabazo me ni fa.
No, ife ọ na-eme ka mmanụ ka mmadụ si eme ka ekwesị akpị ya maka na ka isi eme n'obodo malịa ịghọtago obodo bido kpọbịa ya ọzabịa na obi a ka anyị nọ dịka nsi gwa gị ebe a ụnụ efu kịta about 20 something years ago ifukwa etu ọ na-achọ ife ile nọ ife a ma ego ọ na-ete eke biri ya maintain ka ọ bụrụ mọda ya na-agwa ya ọbụla onye a na-ekwe ekwe nwere ife ọ na-eme From Chukwu Sekwe. Those are no many fair. And not Chani Chida. The one good thing my parents did when we were growing up, like, we had nice space for distraction. And one they natural book on a boy and on a punisher and all that. Because after school, he come to office. From there, we went to take over from him. I get him. They started, what he was doing is caterpillar business. Not what my father was doing. When they got a private business, we changed the narrative to maintenance of equipment to big companies. So a company like RCC then, Sejin, Teshent, these are big companies that was then. From the moment we start buying the equipment, that was in the 90s. When I was telling this, we were just young, we just came out from school. We were in our 20s, 20, 22. But what I know in life, the basics, the key of success is honest and focus. Whatever you're doing in life, trying to put honest, do your best. It might not be satisfied. It might not be. Everybody might not accept your personality or your character, but you men can't feel borrow money. Men can't borrow money. Let's say the rest to God. The ones that will speak for you. But if you have honest on what you are doing, or you feel low, in make it there as in the other mercy. Negative me, God will always be with you. But I get them challenges in case borrow money. Challenges is part of life. If life flies, money if they say about. What I'm saying here, many if when people start calling me Omenife, at my character, I'm not the choose Omenife. I'm not a titled person. But at my character, I didn't know that I have that character. Some group of friends calling me as an Omenife, including this my friend was there. Where is he? Sir? I get me. They're calling me Omenife because why I do my things. I don't know how to manage an abnormal character or character that is not understanding to me. I'm not a manager. Me and Bagia and can we work about Manjagi? They gave me the name. At the point he took my name and I fell in love with the name. My friends will tell you, this your name is working for you. For after this year. The name for me, things I was doing was working for me. I started to tell my people, no, let me take it as a title. That's why I came to my village and asked them. First of all, okay, other town was asking me for a title. I told them no, that was in the 90s. Now let me get the titles from my town. First, let me get a title from my town. Which I came and I took one. The other town, because Enugu, I'm always nominated for Nkanu. My town nominated me for another award, title award in Anocha. And I went there still nominated. But it's the name I don't want to change. No matter whatever you want to give me, if it's not nominated, keep it. But nothing like Igbo culture. Doing that, I see the importance of the culture. It gets you close to the culture. It gets you close to the truth of life of the Igbo culture. The business now grown to what it is today. We are into real estate, we are into construction. We're not doing other good things. We have the Lilibet estate in Enugu. I guess of God, one of the
pronounced estate. We are using this media to tell people to, when you want opportunity to build, come, we'll give you a land and give you time to build and tell us. Build first. Actually, can nobody know, but go be that Igbo. People are investing so much outside. People are no, Akuro no, Ojuwe Batan. People will tell you, people, my friends have been telling me to share, to go, but it was Lagos, Lagos, eba no na nega ke fezi nega no sine noji. Even no, give amenities you need to live in this life. Even no, bine even no durumanu no na buy. Mangoro they told us na governors na ebe nyere ma approve na nyoza approve because iburo Yoruba. Mgbe gọvanọ sị na ebe nyere approve bụ njebe sani akwụna nwanne m nwoke. Ageti me asụsụ ndị na-alụ ndị ma nwere direct mfọ ga akọsara ya. The basic 13 ga-agwa unu and the youth na-eto eto bụ whatever you are doing, isi ike na nke ị na-eme. Only hard work pays. Mgbe ihe megide ọ na-adị discouraging ọ dịka ọ ga-eme ka ọ dịka ọmanga. I tell my kids, I tell my children too. Maybe whatever you name say, over the years, you will get to the point. I get me. When I mean, years look on me. People will be testifying. Some people will be criticizing you. What they know, but Israel will be carrying you. A will take B will take C. People when you're not the honest. I get me. These are your basic things. Or when you got to come most sooner. Before man and also see Hannah Ozestan. Abụrụ na no ika. But I'm for the value, but not just the importance of Omenani. Culture of Igbo, not even Omenani. I get in me. And they make them to know exactly stand that you always say the truth and stand by the truth. And whenever you put yourself, say the truth and stand by the truth, sky is your limit. Only if you know get with Hagarabia, but one can get with you. I get him, one can get with you. Echichi nchurumu abulo eme nwoke ego mana nwere nke na-etufu. Ichichi bụ na utensi kwawara unu na mbụ onye abụrụ m omenani. But I believe so much in the culture. But people misinterpret culture and omenani. I get me, but more abụrụ onye believe na buy like Ichida Amaka. And I also understand in Ichida Amaka. Even Chichika and Chichika, how we not close to the culture of the town. Understand there what the culture of the town stands for. Like Osezan, as I was said. Osezan ebo Ozo. When I'm not Chidezan, I did take any fellow. All two brothers. Can have the value. One nigga for one day so. Open the one man with the one and one day watch baby. You can get it. Look over. Most of the thing they between one and one day so. You get where one day to off ma. I just say number you know why. Hammer on act was if over. Obetisa one day. No one didn't me and Auka. Or me. Or I can put an apple and don't know for a wazo. If I bought into music, I have more bond. And when you forget, say, I have as number one thing. What if like upon the video also able, I can walk out to talk and a mass not to. Father Kuchan say, I can cook more. To let them know what it is. If also stand there for anything, me, also stand. Also I have a lot of the managing also by banner. The when misinterpret also from will tell you know if you know man. No manage Igbo Man, no the cultist. No, it's not that. Also women and Igbo.
ọ bụ ụmụ nwanne na-agbakọ ọnụ, ụmụ nwanne kpọtụkọrọ nwa ha ọnụ decide ya ka ha mesiwe nwanne ike gbakọ ọnụ gbaba izu ka obodo ga-esi dị mma mebe nwanne tụba alụ. Mana ọ bụghị ife ndị mgbe ochie people na-afụzi maazị gbara ọfụ fe n'ife rụrụ arụ no ọ ife nwanne na nwanne jikọrọ ọnụ tukọ ero na a ga-anọkọ ọnụ na-ekwu eziokwu. Ọ ndị ọzọ mgbe afọ na-ejikọ ọnụ jekwa eze ọbụla na-eme alụ na ọ na-eme alụ ọ ndị ọzọ na-abịa jikọ ọnụ, ọ ndị ọzọ na faịtị ndị eze mgbe gboo na-abụ eze onye agwana m ọ ndị ọzọ ga-akọmfọt bụ ya si ya mba na anyị kwụrụ na nke ama mme nke ọ bụla ọ chọrọ ime dị alụ ọ ha na-echekmeti ya ọ ha nwara asị ya m no ọ ife dị ọzọ amasị m maazị gbara ụje bụ ọzọ bụ ndị sandị adịghị aka n'ife rụrụ alụ righteous people. The people who think they have the character, the integrity, the pedigree to that are the people. Ọzọ nchiri ha bụ nnukwu eze anị biggest ọzọ enwere na saịdị anyị. Adịghị eme nwatakịrị totozi ọ chọrọ ịbụ ọ bụrụ I'm not choosing future for ife ị ga-abụ ọzọ ma people say nwatakịrị nwere ike na-asọ mmadụ na-asọ ọzọ gwara gị bụ nọọ ka njikọ ha ọnụ ghọta ife mmadụ stand n'eziokwu wee speak bụ ọzọ ga-eme gị a na-agba gị nke ị chọrọ ịbụ ibu imeje ya afọ ndị ọzọ na-asị asị enwe ndị bụ ibu nwa but does not mean na ọzọ abụrụ ife ọ bụ. Enwere ndị mgbe ọbụla nwere obodo enwere ndị dị njọ mana ọzọ n'ala Igbo bụ ndị ama na-ekwu eziokwu ndị na-stand to the truth mana ịmaga ife gbabụ onye ruo chuzuru nke ọ chọrọ ichuzu na-eme ndị bụ priest a ga-erecha na ya amere chuzuru nke a na-eme eme does not mean ife abụrụ ka esi eme ya mana ọ dị priest bụzi rụrụ arụ no mana understanding dị n'iche n'iche mụ anwụghị na bụ one thing ji na-eji echiche ụmụ ọzọ bụ na to bring them close to o nwere ndị ga-achọrọ ka ụmụ nata ncha ụmụ ndị achọrọ ka ụmụ nwanne ha ọ ndị bere ibu na ha dịgorigo onye ọjị na onwezi ife ji ụmụnne ya eme na ofu ya na-ebisosi ya mme ndị mma na-akpọ ọjị oke osisi a na-agbasị na mmadụ na-azọ ọjị oke osisi ọ ekwuru aka ọjị dị mana bere ebeghị agadi mme ụmụ ndị nwere ego ihe ada ntazi ichiri anyị ịbata ga agbata obi mana nwere ndị chọrọ ụlọ yetonye ụlọ na adịrọpụta na ọmụ ndị nwunye amasị na besik eji berụwa ya 5 years 10 years mana amantụkpara bịa ma ịrụ ụlọ na be gị agadi mme ife ejiri ozi ya mara m I will tell them but bringing this thing kpọta ụmụazị gbaa ha nọdụ close to define if culture of the town gara akpụchita ha enwere reason because some of them etoro here anyị nwere oyi nwere onye ha ma mmụọ etorokwa here mana even my father mere anyị na ụmụazị I was born and brought up in Enugu amụgwara ya ọfụma ka a na-ekwu ndị amụrụ na ndị nna ha nwere ego nna m nke m gbadikwu nna m kesogwe agezi mme esozu ya ọfụma but nna m mere ebe iyi ọkpọnata anyị kpọta mitụrụ ụmụnna chiri m ọzọ mgbe mitụrụ ụmụnna n'afọ m nwanne m ageti mme ọ mitụrụ ụmụnna ji bịa mmadụ ya bụ nwanne m ụmụazị ọ bụrụ na ọ bụrụ mitụrụ ụmụnna nwere ike nne m bịara ọsị nsị ya nwoke Igbo onye ọkụkọ m echi mfụkwa echi nsị ya nwoke Igbo onye mana for past 20 or 20 years mụ na-abụrụgo ọ bụrụ nwanne ịgbata ụmụ gị ọmanụ nwanne ya amaka mmadụ arasụ nwanne ya asọ na ọtụtụ ọbụla o siri asọ na nwanne gị ageti mme onwe ada ama ụmụnna m agbago ha efi na mitin for 10 years ihe ji akpọta ya bụ ka a wee nwee ife aja mitin afọ na-akpọta efi esi gburu ha efi
eji ahụ abụrụ na ọnwụ na ha nwere anụ na ba ha na ọka enwe ife ga-eme ka a na-enwekwa enwe na activities ha ji abịa nke mgbe ha ga na mama mme bụ na ama m nọdụ mmezi mitụrụ ụmụnna m a na-ekpe ikpe nwanne na nwanne nwanne na nwanne adịghị eso okwu alụ onwere ife sipos isi ya nwanne na nwanne gị na nwanne sozie ga-ezo gị na ga-adị na mma ọ ife ji adị mma ọ ife m ga-asị gị uru ọzọ m ji chibe or to bring you back to the close to the village what my father did for me my father chịrị anyị ọzọ but he tried to bring us close enwela onye nwanne na nwanne atụrụ m iso okwu ọ bụ alụ dị everywhere in the world not even makpe na ala Igbo ageti ime gị na nwanne segbu okwu gị na onye ga-adịzi na mma ife ọbụla echene gị ihe echene nwanne gị na nwanne ma n'ime everything ife anyị na-ebe ifu ngalapụ n'ụwa wee na and ịbịa na abịa ibido anya na-asị ebe afọ edosogbu di ya achọ ofu onye afụrọ ọba jere chọchọ na-agbago ageti mgbe ada ọdịrọ mma ife ọbụla bụ ife afọ ofu onye ga-adịrị nwanne ya ofe jibe nwanne ịnịkwa dị emecha ọ ga-ahụta omemma na-emere onwe ya omeji na-emere onwe ya onye gburu nwanne ya tata mapụ ome n'ụwa Christ he be extra for 5, 7, 10 years ahead of him. You see, join him. Oh, fear come. Only if one in this room. One about the Caribbean. One Caribbean. Okay, why is it? What make you na? Oh, why? Now with the trouble. You will problem again. One day you will. Mwagi. Ebe asa na nwunye gị ụdị ụtọ ọtọ gị na nwunye ụtọba ihe dị gị na nwanne dịrị nwanne gị nwunye gị ụtọ ọ ga-ata atapụta ga-achọ ịma ife gị na ka gị na nwanne osi je ọba njụ gị ka o si je ife ọ ga-ajụba tata kịta kedu ka gị na afa gị Obinna ka gị na Obinna si je Obinna akwakwara ugwu ọ bụ onye na-ebute kamera ka ọ gị na-ebute kamera agezi mme be trying to onwe 1 naira 2 naira na-eme you want to know how it shares mana nwanne ya na ba ha ha dị tell you ife na-eme na ba ha nwanne ya na nwoke ya nwanne ya na-eso okwu a na-akpa ya na fon ịbata ọ dị gbanye fon baby nna gị onye na-aza oh my mother just called me now ojide nke akpuchisie ya ọ mgbe ị ghọtara I keep on telling agbụghị m nwaanyị na na be nke m keep on telling every young man na chije nwaanyị mara na nwaanyị ịbara ịnụ ka ọ mụta nwa na nwunye gị gị na nwanne gị bi n'udo ya ịgwara nwaanyị nye gị negative thinking about your family don't allow that no matter the reason of your never you share problem better share problem with you and your brother to an ex person not your wife ọ bụ na ịdị nwere ya I guess him initially first say out look friend leave your wife out of it honest no ọ na-afịa alụ 1% but the 1% of the woman ga-asị gị ya bịa ụsọ ụdị mgbe ife ha bụ maka ụtọ ndụ na m ga-ebi otu a na another 20 years without a woman ọ bụrụ nwa ya bịara ndụ unu amasị gị na ya na-apụgoro na main road apecha ọgbọ nụsị ọgụ na junction fu na elu Enugu reconcile agezi mme ọ nwanne gị mana mgbe itinye na ụmụ nwaanyị na-abịa tie meaning make how to poison your mind I'm not part of them but I'm not part of them but that's what it is more natara unu since 23 December and every year ebe na-abịa sọma mbụ na bridge ebe as I was telling somebody na in 80s in 90s ọ mana mmanụ bụ onye Igbo mana Enugu Express na ndị oyi na-anọ n'ihe everyday kapịtan ọ bụrụ eziokwu a na-ezu ori na everyday mana mgbe ahụ midia adịrọ o nwere ife onye mara na-agara onwe ya
mana enwe ebe agba knockout n'isi ebe nu media eburu ha chere ebe adịba tinye ndị mmadụ panik enwe ndị gba U-turn enwe ndị ruo Asaba na Disemba machi ya back because if a na-post many amebezie mgbasa ya ga-apụziri ebe anyị agati mme asụka ọgbakọ ọnụ nyụọma mere ọgba afụfụ ọ bụ na anyị chere nata ndị ala one ka ha la a ga-eji gbafu one ka ha dị agbụlọkwa mmadụ amachi mgbe nna m be be nna m ọ bụrụ na megidezi ebe nna m esi na m nata be nna m be were m kasị nsi wee chọọ ya agati mme mazụ chukwu nwaanyị ya ba be nna m enwere m ebe ọzọ m ga-agbaje no place like home onwere ọzọ ebe ị ga-agbajezie esi mgbajezie mgbapụzie nwazi gbapụzie home ebe mana bụzi ofeke bushi awụ nọbi nọ efe bụ na awụ na-agba ndị Igbo anyị ebe ọbụla nọ nọtaba no place like home mana agwara gị enwere ebe dị save n'ụwa onwere ebe dị save n'ụwa today mana problem anyị nwebe na ndị Igbo anyị na-egbu Igbo anyị n'aka anyị these content creators and all that and the busy people na ndị a nweta phone amalo if how to use the phone you don't need to post negative things